Because am I on do? Generally, we invest. Anyway, but the potential about the okay. And go 24 hour light, and you learn how to go type. Wow. So now, something I can no generally invest. And I know very soon, and the Anambra State naturally, he made the sentinel at the same time. With a power plant. Can end us a boom. Because I'm my own. So, then he was still in Lagos. Believe na I mecha nwe Igbo president na Nigeria. Agem. And I got n'ihu anyu. O mere ka akaze enwe Igbo president na Nigeria. Maka na ha bụ ndị na-asị Igbo ayachi so na ta afa Nigeria. O ha ga-ajọ ndị Igbo do Igbo bịa chi anụ. Maka anyị nwere good materials. Enwe materials nwere ike ịbịa exhibit our potential to the world. Without Igbo friends, Nigeria move forward. Without Igbo friends, Nigeria yana bana ete saba. So very soon Nigeria yawa ndi Igbo. Sibachi. Only many room. Amen. I believe that na Nigeria may try to come again in the future. Nigeria ga dem man obu na other tribe. Go to obi. Do the Igbo to Nigeria. But now with that mindset, humiliate and intimidate the Igbos. Nigeria madam tribalistic. How to be here? One and the Igbo woman never. And Igbo be a fondozi. Now I be her in a pantangle. Where Bobby, Nigeria at 1 month. Now it was like a I told this part as a guitar. And where do Nigeria? Not what to think. One Igbo one day. Igbo go to Nigeria. Fadema or even after ya. Okay, inwere igwa ndị Igbo anyị na-arụgasị mansion ya na anando obodo abụọ obodo ha gasị ebe ha fọrọ ihe gọọmenti na-eme na-akụrisi ụlọ ndị mmadụ na-eme ọ nwụkwara ndị ka nọkwa kịta na-agbakwa na-arụkwa ụlọ na-invest kwa mbụ ndị Igbo na onye ọzọ ka okwu inwere igwa ha na ibe na-agwa ha bụ ama ya ụmụnne m ndị Igbo onye ọbụla nwere ntụgharị obi mgbe ndị ọcha na-akpọ rethinking na Igbo dozie ana Igbo hapụchi iru ife na-alụ anyị ka ọ dịrị ime ana Igbo dịka Lagos dịka Abuja maka na ọmụtọpụ movement of cash na Lagos ebe mgbudu na ndị Igbo bịaba fraud nwa mmarịju ọ bụrụ na ndị Igbo na-enwe ụtọ ana Igbo enwe movement enwe cash people cash ibe na ndị Igbo onye ọbụla nwetara ego ebe anyị jee ana Igbo rụọ factory Igbo nwere ya n'ọrụ iwe nna gị ochere iwe nna iwe ya ịlọ n'ọrụ ya ịlọ n'ọkwa ebe ha na-aga skuul ebe ha na-ebu mgba so ibe na ndị Igbo si stọpụ igozi ya na Lagos asị jibe ha n'Igbo jee goba na especha aba etigofa ọkụ na-arụ ilo bụ fati jibe ebe ahụ na-ewe ndị Igbo mpụ na-ewe ndị Igbo ọrụ ka ndị Igbo hapụ na-amaga to Lagos anyị too much anyị na-amagara Lagos na-akparị anyị mmụọ ndị Igbo na fọdụ nwa to Lagos ndị ọrụ tara ebe anyị maara gị adị anya ma abụ na adịfụ na ndị Igbo mgbe structure na Igbo and then you respect akwa ego charity begins just be at home so even na ụmụ na ndị Igbo ife ndị n'obodo Igbo na-abụ onye nweta ego asị ọbịa Ghana ọsị na-achọ Igbo na Lekki aja iji akpa n'oji ha n'Igbo Ghana ọsị na not them appreciate iwu bụ na iru ife tata ka o nwee appreciate tomorrow iwu akpọ long time project iru ife inye time ka o mee appreciate o nwere appreciate n'Igbo mee appreciate n'ụmụ gị iwu bụ na ya nyerichi ihe kpatara so even na ụmụ na ndị Igbo ndị a na-abụrụ na-eme invest na Lagos na Abuja first stop ha jebe Alaba jebe Onitsha Nnewi Enugu Ebonyi State jeme invest sooner or later ebe ahụ ebebu maka Lagos ọma meki Lagos ebe Lagos anaghị bụ ndị Igbo meki Lagos so ịta isi meki Lagos ichekwa je meki ya n'Igbo ka mkpara akpa ya kwụsị ịsọtụ ndị ọtatara na ya ka ọ kwụsị ka adịghị adịbe anyị ka achọba anyị by then ndị obodo anyị na onwe ha abịakwa ana Igbo na-achọ dị agri na passion oge afa ebe ụnọ chọwa ụnọ oge ka ha mazi na n'oge m ife na-eme ndị Igbo na ha eme ndị Igbo na ọkịta ka ha malụ kịta ndị Naịjirịa chọọ gara na-ejikwa Ghana ha ma nso ịpụ nọpa gara ndị Naịjirịa akọ ihe na so ibe na ndị be anyị
si hapụ anya ukwu maka anya ukwu na-akpata mmadụ abụọ nweta ego ọlụọ unu ebe a iji ọsị na nke ebe a na-aka enye ego na-aka enye kwukịrịtọn kwukịrịtọn na kwukịrịtọn na ọhụrụ ọgaghị kwukịrịtọn think ahead don't think now think a long time project not short time so ama ya ndị be anyị do onye ndị nwere gwe ụtọl jiri anyị obodo mee invest ka anyị bụ ndị Igbo hapụ na-eme ka ndị abụrụ na-agbasafụ anyị Igbo na-abịa Lagos na-eji Abuja a na-akparị anya mgbe ya dị too much do anyị mara ụmụ Igbo kwụsịnụ hapụcha n'eziokwu anya ukwu dị too much na anyị Igbo anya ukwu ka enweta ego ka onye ọbụla ị na-aka onye ọbụla ịkacha onye ọbụla yejeje n'igwe ka ejeje ọkụ mmụọ biko na amaghị ndo jee na Igbo mee invest enwere ebe dị potential aba dị oke enwego 24 hour light and ilo adịgo type so ọ bụ na akụbe na ọkụ jee na mee invest ana nọ very soon na ndị Anambra State na-achọkwa ime the same thing na Abia State mere iweta power plant ka anyị ndọsi bụrụ mgbe biko amaghị ụmụ Igbo sọtọ ndị na iwesi ego na Lagos eke ihe iche nkịta nwere ike ime n'ala Igbo na ya eme ka ụmụnne anyị ndị na-ebe dị iche iche ndị Igbo nataba ala Igbo bezie setụlụ without force ha force ime ha ịmanye ha amanye ihe nwere ike ime bụ ndị na-achị anyị ndị isi ya na-akpọ gọvanọ ọ mfara ime dị n'aka dịka nwoke Abia steeti Labour Party gọvanọ a na-akpọ Alex Oti si wepụta o buru ife niile eji arụ ọrụ buje na Aba gbodozi ilu Aba tie the whole road bute power plant na Aba kedu onye na uche ndị ọcha some foreign country asanigo memorandum of understanding na-ebute industry dị ya so ọ bụrụ na gọvanọ Imo steeti emuru ife nwoke abịa mere nke ndị mmuru ife abịa mere nke a na-abịa mmuru ife abịa mere ndị mmadụ afụ na ana Igbo dị ife akpọ conducive anataba and agbakọ mbọ mekwa ihe gbasara insecurity o minimize ya onwe eme security adịghị Lagos steeti efuru a na-egbu ma ebi na Lagos na-ezu everyday mana Lagos steeti gọọmenti were ego bribe ndị place ka anyị na-ekwu negative about Lagos steeti onwe nwebe ihe na Igbo eburu ya a makwa ndị mana ochie na east ebe a na-egbu ma steeti ya o street nwere ike egbu mmadụ ịnọ ebe ahụ ya mana egbu mmadụ ebe ahụ ọrịa nwe fosi na na-egbu mmadụ 2 hours ego ya si I don't know mana ofufe mee na Ọnịcha uwe na Aba uwe na dịka ya so ọkwa na my street ka polisi gbalụwa mbọ ya egbu n'isi a few days ago so even na ndị mmadụ anyị Igbo ma mma not like insecurity na Igbo dị oke nọ ndị press na-eje ekwu agasi Igbo ka Igbo hapụ anyị Igbo na-agbata their place eme establish develop ka na even as rev so ama ya ndị Igbo onye nwere mmadụ na ọfọ nwobe ga na-ama n'Igbo egwu na ndị 70 years na-ama n'Igbo ọ na-ewute m na mbe Lagos afọ mmadụ dị 90 years 80 years onye Igbo ọkaji na Lagos na Lagos eme ke ndị ga isi anyị Igbo akụkụ ụmụazị njọ na mma nwoke ọbụla mara ife suppose igbuo 70 years igbo plan how to go back to retirement ka ị na-ahaziri ụmụazị n'ala Igbo maka ụmụazị ma hapụ nweke afụ akpọ ihe ma so ihe na-ayọ ndị Igbo anyị fa na-eme advocate onye ka nka ruo sentafil ya na nwaanyị Igbo na retirement ụfọdụ ka ya eju asị na nwere ụlọ asọ nwere ụlọ onye nwe ụlọ hapụ ụlọ naanị Igbo ha ndị obata ụmụ a ma ya ndị Igbo do si nwere thinking mind si use our thinking cap ji na-efe chọwa ewu ojii maka chi emeji ya maka chi ji na ha anyị akara anyị njọ na ụmụ anyị kịta ememerezi ụfọdụ na-eji aṅụ ife a na-akpọ kolos mkpụrụ mmiri ndị ọzọ ọdụ ụtọ enweghị akụzi ibaza okenye ya nọ etu a ọha na Igbo ha mụ ife a na-eme eji ọzọ ndị Igbo ndị Igbo wikend echi ibiri na ana Igbo
ya plan every month ije ha n'Igbo n'iro 70 years every month ọbụla ije ha n'Igbo no 1 week natakwa otu aka ijekwa ịnọkwa 2 weeks natakwa idis familiar with ndị na-ebe ahụ onye gbasara nafa na ya bụzighị n'otu ya dị afraid ma ọ bụ na ihe ju ụlọ 1 year eju 2 year eju ụlọ ị na-akọkọ na ụlọ ihe abụ stage ihe na-enwe asị onye ya azụ akwa a na plan ihe one after the other every month ji ụlọ not 2 weeks mara so na-atụ alụ ndị familiar with ndị nọ n'ụlọ gị na-abụ together ịdị afọ ha jụ na ya tara afọ ya mụnọ na-ata so ama ndị bado si nwe ha ka enye nwe aka ka data wa structure anyị na n'iyi Igbo structure maka ọsọ anyị nwe na adịghị Nigeria. Okay, chọrọ advice ị nwere ike inye especially Igbo youth ndị youth anyị ndị Igbo na afọ m na gị na chọrọ advice ị nwere ike inye ha na advice n'ife m na-achọ ka anyị yọọ ụmụ anyị ndị mpụnite ndị youth ụmụ okorobịa ụmụ agbọghọbịa ife na-ekwu bụ na onye ọbụla ga-eru isi mana onwe ebe o si onye ji ayọ nne na nna every year kpọọ nwa na village ụnụ kpọọ nwa n'obodo ka ọ mara ife dị n'obodo kọwara gịsa ndị ụmụnne nwa na-emife adịghị mma ị na-akọcha na-eji ya eziokwu na o siri ike kịta iji ụmụazị mana aga na-ekwu gị na-ejifa biko onye ife na-achị imebi na ndị Igbo na ife akpọ boy system na-achị imebi na ha anyị anọsọ ndị Igbo n'ime boy system the whole world o nwere one country bịa na Nigeria zute boy system n'afọ obodo fa mechite the country ọwụ maka boy system kpatara ihe afụ nwa poor man nwata ọbụla bịara maka ịgba boy agbata from village ma obodo ibe gbara nnukwu mmadụ boy ositụrụ ọgụ inwe ego kpọkwa nwanne gị nwanne pụta kpọọ nwanne na gị nwanne pụta kpọọ ọgọ gị na-edo onwe aka fọ ndị a na-ebi obodo a na-egro onye kpata ndị Igbo ji bịa na Nigeria ọ dịka mfa bụ richest ethnic group na the whole Nigeria anọ mfe Igbo richest ethnic group na the whole Africa iji agọgọrọ da agọgọrọ duto boy system a maka na boy system a chi na-ana ịkpa nwa nwata boy ọnọdụ ụdọ gbafere si na-achọrọ ife a na-apị apị yahoo ego mbute ọda alas maka ego mbute ya akwụsị ha yesi ọlasị agụ ha yesi 2 years 3 years ego mbute ime enjoy je hotel mee gara ego ha gwụkwa ịta afọ mana boy system na ọdụ ka ịgba boy ọnọdụ ịgụ university eze efe onye ọbụla ife ụgbọ abụọ gụrụ university nke maka na-egocha secondary school je gba boy 6 years ịgụ na university nke 6 years onye egocha secondary school by university gụrụ university nke theory university mana ịgụ practical university and practical university the best so far because training immediate training na it's true as a boy it's why you make somebody employed one of my cousin brother okay university he's a dropout class 3 oh my accountant na shop ya where ndị marketer 3 university anazaza onye na-aga school mana o mere employee graduate anazaza wow ocho na obayado school dokwa no like ya so even ndị parents na ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa biko ruo na isi iru isi amaka you must have somebody before you go somebody if you don't say I can be somebody onye asọ mmadụ abụ somebody hapụcha na-eme gara gara ihe anyị gara n'ilo you don't say you can be anything ndị efekasị na-eme na akpụkpụ ntị akpachi ime nke a in next 30 years ha ga-ebe akwa maka ya eme chenji adaf na chenji like me oge ndị ebe eri 80 anyị bụ ndị na-apa m isi afro pamchi ya na-eji makịta echinye m bụrụ eda ibe mana ọ dụtụrụ na nje boy system ụmụta ife azụmafịa maka ise economic maka ọ bụ na ije boy a na-ekwu odibo boy you know how to serve ife a bụ ada university training so amaghị ụmụaka do boy system ọ na-ahapụ na-akọ prince na-ege ntị na ha gbọ m na-akọcha ụmụ ha onye nwa ga-abọị ọgwa afọ onye bara mba ya si akpụ n'ọzọ ya fesie ọga
na ọ gaghị na-asị gbaa mmiri si anya gbaa n'ife ya emetụ na akwụkwọ na amụ ebe ahụ na ọ gaghị na ya emewu ihe asa moto nyasara ịsa ọ gaghị moto mmadụ asara gị ife dị n'ụwa tupu okobedo unu na-eme ana gba na ife a na-akpọ ife ọṅụṅụ a bụ mmiri gbaa na ọsọ uru ọ bara mụ mma na-ebe eto na aṅụ bụ nsịga fede afọ enweghị ma mma hebere ibie ama na aṅụ bụ nsịga itiwe sịga ọnụ for a day ma mma hebere ibie ma mma ndị aṅụ sịga na mụ na ndị aṅụ na mgbe ekwe aṅụ so ọnụ mmadụ enweghị uru na ife ahụ uru onweghị ijụọ ife a na-eme uru adịa sịga na aṅụ uru adịa ife ya ajụcha bifo ya kọntinu na-eme ife nwere isi n'ọdụ so ụmụaka biko na-amaghị ọnụ ruo n'isi maka na nwa ego na-abụ osekpu na nwụta nne ya ala ị ga-esekpu na wemụta ife a nne eruga nne na nna gị isi maka ife ọbụla nne gwa ma na gwa ife ogefe na espensi onwe na o ji akọchọ na-echi ụwa ka ife ọrịa ha ghara iwe afịa biko amaghị ụmụ okorobịa biko wuto n'obi nwa gara ụnụ mma ụmụ agbọghọ gara ụnụ mma hapụrụ mfere ụmụ agbọghọ uru adị ha eziokwu na ife siri ike ị ga-eme isi ma ọ goo fonu m fameta ma ọ trameta narị onye ego na-ezu ha ịgụta price nne ya je ma rice mmachakọ ọ bụ na ego ezu igo fonu 120 150 gomi nke 40,000 naira na-ama na-eji ya emere ife adị mma iji ya maka fonu jedara ndị ụmụaka na-emere isu ya na-egbusi mmadụ akpọghị eje dị n'ọrụ na-agụ lọb ego fon 2 days jebe ahụ eme ngwọta onye anwụọ vanity of vanity fon adịkwa ebe ọ dị biko ụmụaka anyị dụara ma ya ọnụ nerube nne nọ n'isi biko ụtụrụ obi n'ụwa ya dị mma ụwa bụ onye ọbụla maka ebe a na-aga tere aka nga agaje dị fa ebe a na-aga tere aka ọ dị fa ụwa dị ebi tata ebe a ga tere aka dị biko ụtụrụ n'obi ego efu onye mara enwe ego n'aha Jizọs. Amen. oke nna anyị okwu ga amaka ka ịkwana ị nwere ịgba generally ọhaneze n'afọ gị ọhaneze ndị Igbo ndị ọma na afọ mụ na gị na ọhaneze ndị Igbo ndị nwe na ndị nwe ana m ekene onye ọbụla na-ayọ ụnụ otu ife isi ike Naịjirịa anyị nọ oge Naịjirịa dị mma anyị nọkwa kịta ọ dị njọ doo onye ọbụla ya nọkwa ọ dị mma onye ji echekasị onwe ya maka ife na-eme na Naịjirịa na-ekwe ndị nne na nna ndị okenye onye ọbụla na-eche eki het statu BP ya shuga level ya sichikata too much eziokwu na ife siri ike sichi nwe ọ ga-adị mma ọ bụ na ịnweghị nwa enwe ọ bụ na nwa enwe ọ gaghị enwe so uru obi ọma na obi ọcha na-eso ụwa ife onye nwenụ nwere ya aṅụrị dịrị hapi olugo onye akwụnne achọta echi nke ya acha onye mepe shop taa Monde ile echi Tuesday imepe ihe ele so ije maka na ile mụ na ihe ele echi ihe jezi so a ga na-agba mbọ a gara anọ ya bụ ọgụ polisi abịa wụ nakwa n'ume bụkọrọ ntachi obi ka ịnyịnya ibu ji aga n'iru ji ala ugwu ịnyịnya ibu bụ kamera ntachi obi go ji ala ugwu bụ kamera ịnyịnya ibu bụ kamera ka kamera ebucha ya ibu ọfụ ugwu ọtachi obi na-arịa n'osike nọ ntachi obi so ụmụnne tachi obi na ife afọ na ọchịchị nwoke a na-akpọ Tinubu ọ meri anyị mmanya ọchịchị anya mmiri ameri anyị onye ọba bụ onye Igbo mmiri ameri ya anyị nọgoro Naịjirịa meri anyị ojisi na ike onye ọbara fụ nne n'anya biko onye ọbụla nwere ego bụ onye Igbo inwe ego employ somebody, employ your good friend, employ your people. Onye mbọsị ego agwụrụ asị na onye ejego mepụta mana inwe ego na-achọ sọsọ ego na-ejego mmanya onye ego mmanya enyi nwoke ya kpọji hotel bụ ya nwaanyị gbanye mmanya ihe nri aka nọọsụ ego ọgwụ mbọsị ego ya kwuo ana mbọsị ego agwụọ iche eche ihe mụ na onwe gị ejeghị eme mana inwe ego nye nwanne ya aka inye mmadụ tere n'aka mmadụ tere ya bụrụ n'ime ha iji na-asị nyere onye na-ọbaghị uru inye ọbaghị uru nyekwa onye ọzọ ana inye ọ bụ na echeta gị orisa bi n'igbe na-echeta mmadụ nke afọ anyị echeta gị
maka ha sọsọ mgbe inye mmadụ ife chọọ ka echetaghị inye mmadụ ife echetaghị Chineke na-echetaghị onye ọbụla nwere ego na-eche na everyday nwanne ebe na-akpọghị isi ana ma ụmụnne ebe na-akpọghị isi ana ka ọ bụ sọ nwere ego ọhụrụ ka ọ onye ọbụla mụtara ife ekpe emezbi ekpe atara ife amụta to ana person mbọsọ nwụrụ ife amụtara n'iyi nọ inwe ego ime people empower ụmụnna gị ime nne gị ụmụ ya na gị ndị ọgọ gị ma ọ bụchi onye ọ bụrụ na ị nwere ego ndị be nwunye enweghị ego lụọ ha ụlọ kpọọ nna nwunye gị nye ego ebido ahịa ma nne nwunye nye gị ebido ahịa ọ sị nwee ego egere nwunye ya na-eri mbọsọ mmadụ nwụziere weta ego ha kwụọ ozu ma ị ya anọ ọgọ nwoke na-ata afụ ọgọ nwaanyị na-ata afụ nwunye ya nọ ya na moto dị iche ụmụnne a na-ata afụ ihe nye ha aka ego ha bụ nonsens ya ma is not tested inwe ha ego ife mụrụ mmadụ nwere ego bụ inwe ego ifu ndị nyere aka anaghị eme ọfụma n'inwe aṅụrị maka inyere aka mara ka ireze mara ka ime mpọwa this is life maka Chineke mgbe onye ego ahụ onye ga ka iji mee ego anyị onye ga ka iji bọ ụmụnne gị etu n'onwe ndị gafere na ịzụ afịa ọ bụrụ keke na febe igo ife si oke ịgba ya bụrụ taa bras ma ego njigo ya ọ bụ na ndị na-eme na ha n'ife igo ha ọkada agbụwa na ịna-agba ọkada na-akwụ nsụsụ amount every week iji keep you busy n'ọha na ya not just ka ijọ keep ka irichi ego ahụ ihe ọnwa gba na every week na-apụta orire eto ego ahụ bịaghị n'aka ọha na-agbaka mbọ ọ Chineke chọọ ka inwe ebe ego ma ụmụ ụfọdụ nwoke ọ nọgoro obodo a o jigo obodo ya obie nata ego agwa jigo obodo ya bigwa nata nkịta nwe ha na-emezi ọbaizie na-arụ mena job moto na nwere o ji ele gbazi aka kịta ọ na-asọ ọgụ ịkwụ ụgwọ ụlọ onwe nyere aka so anọcha ma ahụike na ọzọ na n'iyi so ihe na-ayọ onye ọbụla nwere ego ya wuru pride tụfuo wuru onwe asị ordinary person ifu nwanne gị mana nwanne ka ọ bụ iji na-eme na onye elu ozi na-asọt klas na-asọ ndị gị na ha ndị anyị na-eme na ihe mite na oge iwe ebefe ama onye ewu onye nwe onye nwere ego mkpakpụteghị nso so ị na-ayọ onye ọbụla onye nyasa anya nna ya okwu gị amaka na okwu gị dị ka ehihie asị m ka nkene gị daalụ nke ukwuu fọ oghere inyere anyị to iji wee kparịta ya bụ nkata ka ọzọ amụma na onwe m mụtakwala so many things and ama m na ndị na-enekwa anyị ndị na-afụkwa anyị bụ ndị Igbo mụtakwala ezigbo ihe so asị m ka Chineke gọzie gị ka Chineke doekwa gị ndụ na ahụ isi ike anyị cha ya nọkwa fụkwa mgbe Naijiria ga-adịkwa mma ọ mgbe anyị ga-ana Biafra because ọ dị possible na anyị nwee ike na anytime so asị m ka nkene gị daalụ nke ukwuu. Ana m ekene unu bụ ndị akụkọ TV ife akụkọ TV a na-eme maka ife ọbụbụ na fọmụla ndị Igbo ga-eji amụta ife ga-eji afọ onwe ha so ana m ekene unu bụ ndị mere initiate akụkọ TV ama ya ka ime ọfụ na continue ka ọ anyị kwụsị so ama yakwa ndị mmadụ do what to do ka agba mbọ fụ na eme invest na this TV a na-akpọ akụkọ TV ka ọ gaa to next level. Amen. Thank you very much, sir.